ma kpọbata na Igbo bụ okwu akwụ n'ọnụ oge ahụ eji adọwa okwu agba. Ọ na-agba ọkụ elekere 9 kwa ụbọchị Fraịde niile. Anyị adọ isi ebe a iji were ụmụ okwu gbara ọkpụrụkpụ wee na-atụrụsi ya wee na-akọwa ya na-adọwa ya agba ọkachasị ka o si gbasata ndị Igbo. Anyị na-eji asụsụ Igbo yele wee na-eme ya okwu kene ndị Igbo. Ndị be anyị ekene ime unu dịka na-esonyere anyị kemgbe ụtụtụ ebe anyị nọ n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM na adọwa okwu agba dịka ozi ada. Anyị na Amechi Ugwuele nọkwa ya. Amechi Ugwuele. Igbo anyị na-ekene onye dara nke ọ na-eri. Ọ dị ma ọkwụnụ ma abụọ achụcha aja n'afọ ya udele. Ọ dịka ihe o mere mgbe ndị mmụọ ya mere na Amechi Ugwuele na-eji anọ ya kwa ụbọchị Fraịde otu a. Anyị na ya nọrọ wee na-adọwa ya bụ n'afọ na nkọ anyị si mee ya n'ụtụtụ. Ọ dị ma anyị ga-agbapịa ọsọ ozigbo dịka o si gboju dọrọ ugbu a. Aka Chisobu osote bụ onye isi ụlọ omebe iwu nke etiti ya bụ Deputy Senate President bụ ike kwere mmadụ alọna wee kwuchie ya ike wee sio na uru ga-adịrị ndị Naịjirịa n'afọ 2023 na-abịa abịa n'oge a ga-aha ọkwa ọchịchị na ọ bụrụ na ememe were onye Igbo ma onye isi Naịjirịa ọ bụrụ onye Igbo chịrị Naịjirịa na ndị Igbo ga-erikọta ya uru ha sị na ha makwara ka ebidori n'oge wee were onye Igbo wee mee onye isi Naịjirịa. O kwuru ụnyaahụ wee na-asị oge ahụ ọ na-agwa ndị nta akụkọ okwu wee sị na ụmụ ọgbọ aghara na ihe a niile na nchọ ka Naịjirịa dị n'udo dịka o kwesịrị ịdị na onye Igbo chịwa Naịjirịa na ọ ga-aka mma na ọ bụrụ na ọchị obodo Naịjirịa ugbu a bụ Ichie Buhari na o were ọchịchị ma ọ bụ ndị Igbo gbata ọchịchị na ọchịsịa na ọ ga-amagbu onwe ya na ọ ga-abụ ihe udo na ndị Naịjirịa ga-erite ya uru. Amechi Ugwuele ịfụnanụ ka o si ekwu ya mana ka njụ ajabọ iche na ihe a o kwuru na ọ bụ eziokwu. Ọ bụrụ tata ka anyị bido n'ụba ihe gbasatara onye Igbo onye isi maọbụ aka ga na-achị obodo anyị bụ Naịjirịa anọghị ya ka ọgụ abaghị ya ka mba. Ọtụtụ ndị mmadụ etinyego ọrụ na ya bụ okwu n'afọ 2023 na-abịanụ. Ọtụtụ ndị mmadụ na-ekwu ya si ka a hapụrụ ya ndị Igbo ka ọ bụrụ ha ọ bụ ihe ga-ewe ọnọdụ dịka onye isi oche n'ihe gbasatara ọchịchị obodo anyị bụ Naịjirịa. Mana mụ na onwe m na-ajụ ajụjụ maka na asị na onye ajụjụ adịghị efu ụzọ. Wee na-ajụ wee na-asị ọ na-abụ eme onye Igbo maọbụ onye Igbo wee bụrụ aka ga-achị obodo anyị bụ Naịjirịa onye nwa ga-eme na ihe niile bụ ihe na-adọrọ mma n'obodo anyị bụ Naịjirịa ebenata maọbụ kwụsị. Maka na ebe n'obodo anyị bụ Naịjirịa kịta agụụ dị, nsogbu dị n'ihe gbasatara nchekwa, enweghị ọrụ, ọtụtụ ndị mmadụ adịghị eji akwụkwọ. N'anya n'ihe gbasatara akụ na ụba obodo anyị o nwere ka ọ dị, nsogbu dị n'ihe gbasatara mmanụ ụgbọala na ihe ndị ọzọ dị iche iche. Ọ bụrụ ka nsogbu a wee bịa ka ike ọha ji ikwu na ọ bụrụ na ihe okwu kịta anụnwa ụmụ ihe a niile bụ ihe ga-anagba ihe ọma mebezie. Anyị nwa bụ ndị Igbo, kedu onye bụ onye Igbo ahụ ga-abụ mee ka o si banye ebe ahụ ihe a niile ebenete kpọmkwem? Nke a bụ ezigbo ajụjụ ọzọ dị ka ibe ya bụ Amechi na iwere ajụjụ a maka na ọ ajụjụ ka ọ jụkwara wee na-asị ndị Yoruba nwa ha chịrị obodo ha ka ndị ana Igbo mma, ndị ugwu ha nara achị kemgbe. Ị ga-asị na ụmụ ha chịrị ọ dị mma ụmụ ha chịrị ndị nna chịrị chichanye ụmụ achịcha na-achịcha ụmụ ya bụ kemgbe ndị ugwu na-achị ndị Yoruba na-achị aka ndị Igbo mma ha be ha ka ndị Igbo mma ụbịa ma ọ na-ana na be ha n'anya. Chizzy ihe a niile a na-ekwu bụ okwu dịka ibe ya ka a na-ekwu okwu
mana ama m ebe nwa amadi ekwere mmadụ si wee na-abịa ihe ọ na-ekwu maka ya bụ dịka asịsị na-ewe okwu na-ewe anya na mgbe ọ na-asị na ọ ga-akara na Naịjirịa ọ sịrị na Naịjirịa ga-erite uru ya obi gain ọ bụ na ndị Igbo onye Igbo chia ebe o si abịa bụ na ndị Igbo ọ bụrụ na ndị ọzọ ekwerọ ndị Igbo kwekọrịta kwesie ike na na-emegbu ha na ada ekwe ka ha ruo ebe chi ha kwadoro na ha nwere ike iru na ihe a na-eme bụ kedu ka a ga-esi wee gụpụ ndị Igbo na ihe a na-eme na Naịjirịa ọkwa enye ndị ọzọ nwere ka ada ama enyere onye Igbo ada n'agbanyeghị na iwu Constitution Naịjirịa kwuru sị na a na-eke ọkwa ọ ga-eru ebe niile ike ọha ihe ndị ebe a ya ihe a wee bido na-arụ ndị Igbo afọ si n'iru afọ wawa isi si n'iwu isi banyezie n'oke ịba ewee na-eme mkpọtụ esite na ntamu na-eme mkpọtụ ebido na Biafra asị ebe unu achọrọzi anyị ka anyị nwere onwe anyị ebe ọ bụ ekecha ya ma ekenye anyị enyewe ọrụ ngo ịrụ okporo ụzọ maọbụ ịrụ ụzọ oloko ama enye ndị Igbo abịa sị na a ga-emere na a ga-eme na a ga-eme akwa mmiri a na-arụ kemgbe 6 years ago arọ 6 gara aga gọọmenti a na-achọzi ịpụ arụchabeghị ya mana ngwa ngwa okporo ụzọ si a na-ekwe nkwa na n'afọ ọzọ na a ga-arụcha a na-ekwe nkwa ama ịma ka ngwa gị ga-eme akwa mmiri nke Niger akwa mmiri nke abụọ nke Niger mgbe elekshọn bịa kịta ha etinyegasị aka n'ụmụ projekti asị na a na-emere ndị Igbo nka na a na-emere ndị Igbo nka na a na-emere ndị Igbo nka ndị amara ihe asị na eziokwu mana anyị ma na akọrọngwa ndị ndọrọ ndọrọ ọchịchị bụ aghụghọ mana amechi ka njọ Chizzy ka m bịa nnọọ n'ihe a ekpere mmadụ wee na-ekwu maka achọrọ m inye ka nsa ute ka afụ ebe njem anụ anyị na-eje ọ dị ka anyị amanyeghị isi n'ọfịa si wee bido anyị aba ebe anyị amarụzi Igbo wee bido Igbo anụkọtarụsị na a na-emegbu ha ha nwere ihe ngosi jupụtara ebe niile a na-emegbu ha ekwere ka ha chịa ekwere inye ihe ya na-enye ndị ọzọ ekwere ịrụrụ ihe ya na-arụrụ ndị ọzọ ewere aha Naịjirịa niile biri ego ewee rugide ndị ọzọ wee rụọ ọrụ ma ndị abụrụ ndị Naịjirịa ruo ụzọ na-ejebe ha na Niger ruo ụzọ na-eje okporo ụzọ ologo na-eje na Niger arụrụ mana mgbe anyị ga-akwụ ụgwọ ndị Igbo soro wee kwụọ ihe anyị na-eme ọnụ ma eju ebe niile ka ndị Igbo chia ekwerọ ịma na mgbe Shagari na-achị onye osote onye isi ala bụ Ekwueme onye Igbo a na-ene anya etu esi na ọ bụ na emewe okwu ka esi eme akwụ na onye Hausa chịcha onye na-esi ya pati ya jee okwu ọzọ na onye a na-esi ya bụ onye ga-eje mana ajụjụ ajụ gị Amechi ajụjụ a na-ajụ gị bụ na ndị Yoruba chịrị ndị ugwu na-achị kemgbe ọ na-ebutere ndị ahụ kedu uru ndị be ha na-achụ mba ọ bụrụ ihe a ka ekwere ama m ga-aza ajụjụ ka mana ọ bụrụ ihe a ka ekwere mmadụ na ihe ọ na-ekwu bụ na Naịjirịa niile ga-adị mma cheka ngwa gị godu ihe ndị Igbo na-ekwu bụ ọ bụgodoro ewu ka ị kpụtara ma ya bụrụ na ewu onye Igbo ma ya bụ ewu ya ji echi ya mara ya mere ihe ndị ọzọ na-eme ha mee Buhari na-achị ndụ akabere wee dị ndị Hausa mma mana ndị Fulani ihe niile a na-eme kịta o nwere onye amarọ anyị bụ ndị Igbo ndị isi ojii ọ bụrụ sọsọ naanị Igbo ndị isi ojii onye ọbụla na-azụ onye na-akpọ onye ọbụla na-akọ ugbo na-akọ onye na-agada o nwere onye amarọ ka o si wee dị kịta a na-ekwu Fulani everywhere Fulani ebe niile kedu ihe kpatara ya ihe kpatara ya bụ na ndị ọbụla nwere ihe ha ji ebi nke ha ndị Fulani na-akpa ehi ndị Igbo na-azụ ahịa ndị Igbo jee ịzụ ahịa ha onye Igbo nwee ike buru akpa ya jewe obodo ojerubeghị na mbụ mana o rute ebe ahụ ọ jụọ ese ọ bata ebe ahụ ọ bụrụ na ofu ebe ọ ga-anọ ọ jụọ ese ọkwụ ụgwọ nọrọ obiwe ka esi wee chọọ mana kịta ndị ugwu na ndị Fulani na-akpa ehi ha chiri efi ha batabe mmadụ ha nwere ike ama agwa gị teta ụrụ ifu na ehi atachaghị ihe kọrọ ikwuwe gọọmenti ewere ndị amị maọbụ ndị polisi bịa
ihe a na-emebu etu a otu President Buhari abịa ihe a na-eti ikwu bụ na o nwere onye amarọ na onye be ha na-achị nọ na advantage o nwere uru dị na ya hapụgodu ma ha na-asị ma ha ihe akagoro ha mma ihe a nwere ike ọ kabeghị ha mma mana ndị Igbo na-agbasi mbọ ike mana ndị Igbo onye Igbo chịa mere ndị Igbo etu ndị ọzọ chigoro be ha si emere ndị be ha gịnị na-egosi na ọma ndị Igbo ndị amechikọnwa ajụjụ nchejụ gị maka na ọ nwe okwu ikwu kịta anụnwa isi na ọ bụgodi ya bụrụ ewu mana ya bụrụ na onye abụ ewu Igbo o nwere ihe a na-akpọ sense of belonging na Ajibo ka mbịa isi na ọ bụrụgodị na onye abụ ewu ma onye abụrụ onye bụ ewu Igbo nwere aka tinye n'ọchịchị ma ya bụ na ndị Igbo chịrị nya ihe na-achọ ịrụtụ aka bụ na ọ bụgodị na onye ahụ na o nwere ihe ọbụla ma gbasara ọchịchị ma na o nwere uru o nwere ike iwetara ọbụla bụ Naijiria ma ya bụrụ onye Igbo anya maka ị na-achọ ịrụtụ aka etinyere m okwu n'ọnụ eji okwu ekwu okwu nya ka na-ekwe ka ịkọwa ya ọfụma ka ịnweta ebe isi anya ihe na-ajụ gị bụ ị na-achọ ịgwa m na President Buhari na o nwere ebe ejere nlele ọ bụrụ na onye ha kacha gbaa first na ndị ugwu niile o wee bụrụ onye ọchịchị ị na-achọ ịgwa m na Jonathan na o nwere ebe ejere ule maọbụ Obasanjo ha bụrụ ha ma bụ onye ndị kachacha mma na ndị be ha etu ndị ọzọ si apụta onye ọbụla ewepụta ịma na ndị na-achị achị ihe a dị ka a ga-asị n'otu nzuzo mara maka onwe ha dịka ndị ya si ekwu ya ndị otu nzuzo mara maka onwe ha na ihe ama bụ onwe ha ndị na-achị achị nọzi ka ndị otu nzuzo onwe ha ka ha ma achọwa onwe mbọsị anyị na-ekwu maka ndị ịpụta echi asị ndị ụmụ ntorobịa ndị Anambra si na fọm 25 million fọm kedu onye ntorobịa ga-ewepụta nwe ya na-abụrụ onye nọgoro ebe ọ nọ tinye aka n'ihe dị aga na-ekwu na ha buru ibu ga-emenwu ya ihe ha ji eme ya bụ ka ọ bụrụ naanị ha bụ ndị anwa kpatagoro ego ụfọdụ n'ime ha kpatakwara ego site n'itinye aka ebe kwesịrị itinye aka bụ ndị ga-emenwu ụdị ha anwa o wee bụrụ ya mana ihe na-achọ ikwu bụ ọ bụrụ oge ncha ka ọ bụ ndị kachacha mma ihe a na-ewepụta ka ha jee tia mana ọ bụrụ ya ka ekwere mmadụ na-ekwu ihe ike ekwere mmadụ na-ekwu bụ iti mkpu mkpagbu mmegide na ịkpachapụ mmadụ n'ụsọ ndị Igbo na-eti na iwepụta onye isi na kemgbe Naijiria mere independence na onye Igbo achịrube na ọ bụrụ na emekata kwado ka onye Igbo chịa n'oge enye aka wụọ mmiri wee wụnataba ihe a niile na-eme wee meta ndị Igbo obi maka na nwatakịrị sịrị na nne ya megharara ụra ya na onwe ya mararụkwa ụra ihe ọ dị ka ya bụ na o nwere etu nne ga-esi wee tie nwata ihe obewa akwa nne a megharara ụra nwata amarara ụra Igbo ajụjụ ọzọ nche ịjụ gị bụ anyị afụgo ka o si ada n'obodo anyị bụ Naijiria kịta dịka isi nọ maka na ama m na gị na oge bụ onye na-ejepụ ị na-ege ntị ọfụma wee na-aghọta ka ọnọdụ obodo anyị dị kịta n'ihe gbasatara ihe na-eme n'obodo anyị ọ ka mma iweta onye ga-esi mba ọbụla ma onye Igbo maọbụ onye Hausa maọbụ onye Yoruba nwere ike ịhazi obodo anyị bụ Naijiria ka ọ bụrụ ebe ga-abata mmadụ niile chere ka mbịa ọ ka mma iweta onye ga-esi mba ọbụla nwere ike ịdanye ụdị ọkụ na-enwu n'obodo anyị bụ Naijiria kịta achọrọ dị ịma ma onye ahụ bụ onye Igbo maọbụ onye Hausa ka ọ bụ onye Fulani mana onye ahụ nwere ike ịchịkọbanata akụ na ụba obodo anyị bụ Naijiria ka ọ bara mmadụ niile ka ọ ka mma iweta onye Igbo ga-abụ ome nke oge ga-eme ihe na-ebe n'obodo anyị kịta anụnwa akawanye njọ kedu nke ka mma ịma mgbe m ji wee kwuo sị na ihe megide ndị Igbo asị mee ha ka e mere ibe ha mana mụnwa bụ Amechi Ugwuele ka m si ekwu na mbụ ekwu mkpa kịta a na-ekwu maka dịka ekwu maka IPOB na-ekwesị na mụnwa kwenyere na Naijiria ekwenyere m na Naijiria ịdị n'otu mana ka ndị oyibo si wesi na bọtụ dị ya mụnwa ma ama m na ihe dị m n'obi bụ ihe dị ọtụtụ ndị Igbo n'obi nọọ mmerụ akparụrụ mmiri dị ndị Igbo n'obi mere ndị Igbo ji echezi ka ha dị echegbu onwekwana onye ka ndị Igbo onwe ndị ka ndị Igbo wee kwenye na Naijiria o nwere ihe onyonyo onye Hausa m fụrụ mgbe ọ na-akọwa na asị na 3 million ndị 4 million be ha bi na South ndị South East bi na North wee ebe 16 million nwere rụrụ ụlọ biri onye jere ebe mmadụ rụrụ ụlọ biri ọ na-egosi na ihe onye Igbo chọrọ bụ ka m gwago ihe ndị Igbo ekwenyere iri ndị n'aka gọọmenti
ihe onye Igbo ekwenyere ọdụ n'iri nri n'aka nwanne ya, o kwenyere iri nri n'aka nke ya na onwe ya, ma eri ọnọdụ ka ọ dị mma ka o wee mewe ihe ọ na-eme, kpawa akụ na ụba. Onye Igbo, ndị Igbo amaghịdịrị onye ọbụla ga-achị ha, ma ya bụrụ na onye a na ihe o mere onye ukwu ka ọ na-eme onye nta, na ọ bụ onye eziokwu, na ọ bụ onye aka nkwụmọtọ, na ọ bụ onye si mere oke ka emere ngwere. Ọ dị mma. Cheta na ị nwere ike ije na Facebook ugbu a ka izite ozi nke gị. Ije na Facebook chọwa Solid FM, ịfụ ka anyị si dọyazie, ịfụ ka Mechi ji dọya wee na-ekwu ya. Ọ dị nnọọ ka obere nwa tata. Mana ị nwekwara ike ije na Kpakpando TV, ije na Kpakpando TV ịfụkwa ka Mechi si dị ka nwa akwụkwọ wee na-ekwuchazi ife a n'isi ọkpụrụ n'isi ọkpụrụ. Ọkụ isi nke a na-akpọ isi gị na-agbọ mmanụ, isi mala. Ọ dị mma. Amechi, o nwere isi ka m gbakwunye na ndị Igbo na-asịsị kịta ka si were onye Igbo wee mee onye isi ala Naịjirịa bụ ka ihe si wee na-agazi, onye chiwazịa ọ bụrụ naanị be ha o menube ụdị ihe onye na-achị kịta na-emezi. Afụnubere ụdị a, ọ na-abụzi onye banye o nwere ozi ndị ọzọ ọma, onye banye nwere ozi ndị ọzọ ọma. O kwesịrị ịbụ etu anwa, ọ bụrụ ihe ziri ezi. N'ijite na-ewe ajụjụ Ajibọ jụrụ, ọ sị eweta onye ọbụla ma ọ bụ ka eweta onye ji ma ihe ekwe na-akụ. Mana ama m na onye isi ala anyị ugbu a na-ewe ọkpụrụkpụ ihe alụtagasịrị aka eji si na ọ bụ ya bụ na ọ bata oge a, maka na ụfọdụ na-asị na oge Jonathan nọ na obi esichaghị ya ike, na o nweghị ike imechasị ihe kwesịrị ime, na nna anyị na-achị ugbu a na ọ bụ onye agha, na ọ naghị eme mpụ, na ọ bụ okwechiri ihe ọbụla ọ chọrọ ime, na ọfụka ndị mmadụ n'anya, na ọ na-emere ọha, na osoro na ihe, na ọ naghị achụsi ihe ụwa ike, na ọ naghị emesi ya ike, na ọ bata na ụmụ ihe na-agagharị ma Boko Haram ma ihe niile a na ihe niile a ga-ebe, maka na ọ bụ onye agha, na ọmago ka a ga-esi wee ọgba ya rapụta, ọmago ka a ga-esi wee bịa ya. Ajụjụ m wee na-ajụ, maka na achọ m ka ijiri achịkọta okwu ọnụ. Ịbịa m na-eche ya ka ndị chigoro achị kemgbe ọchịchị onye kwuo uche ya si bata, ịfụ na ewu usoro ọ dị ka esi achị ya. Ndị obodo ụfọdụ si aba Boko Haram na-eme o mechigide ike, a sị na-eweta ichie onye isi ala bụ Muhammadu Buhari na ihe a niile ga-ebenata, na ọ maara ka esi ememina ndị a. Icheta n'oge Jonathan, Goodluck Ebele, ọkammụta Ebele Azikiwe Jonathan chere, na ndị Niger Delta ndị bidoro gbaba na-emebisi ma okporo mmanụ agbidi, na-eme ife niile, na-agba egbe, ndị agha kpọrọ militant, ndị isi agba okwu na ha na-emeka, ha na-ekwusi okwu ike na na-emegide ha oge ahụ. Ọkwa ịma na ọchịchị ruru ha aka, ka anyị were aga ha n'oge ọchịchị bidoro, oge ebidoro ihe June 12 na ihe ndị ọzọ, ndị OPC pụta a na-eme, emegidere ma ndị Igbo gba ọsọ na Lagos si n'obodo na-anatagasị, megide ka ihe niile wee dayọọ, ewere ọchịchị wee nye ndị Yoruba, Olusegun Obasanjo. Icheta n'oge a na ewedo ndị ọzọ pụtara na ọ bụ ndị Yoruba na-abụ pụtara oge ahụ. Anyị na-ekwuzi ka ọ dị ugbu a, ndị Igbo achịbe, a na-ekwu na ndị Igbo ka ọ ga-erute aka. Ibe n'anya n'ala Igbo ugbu a, iche na ndị a ga-elecha ya fụzie ka ihe niile wee bie otu esi jide na Nnamdi Kanu na-ekpe ya ikpe ugbu a, che na-enweghị ike jiri akpa nkata sị ọ dị mma ka ihe niile abenata ka enye ndị Igbo ọchịchị. N'anya ka ngwa ụfọdụ ihe na-emecha n'ihe a niile bụ ka mbido ihe ibubutere kịta erika ka mana ka m were gị ofu ịbịara kwuo maka onye isi ala otu esi kwụchie ike na ọ ga-eme ihe niile eziokwu na o were obi ndị agha. Naanị ihe iji aka n'ụwa bụ mgbanwe, ihe iji aka na echi na etu ọ dị taa ka ọ ga-adị echi bụ mgbanwe, change. Nwa amadi a ndị ọdọrọ ndọrọ APC bụkwa chenji ahụ cheru ka mana ha afụgo n'ụdị chenji ha ji.
ihe nnachi kwuru na nwa amadi a ọtụtụ n'ime ndị ntorobịa kịta mara onye ọ bụ ha fụrụ ya mgbe ọ bụrụ onye isi ala dịka onye agha ha ụfọdụ amụrụ mgbe ọ nọrọ na PTF dịka onye nhazi Presidential Task Force of Petroleum na ewepụtara ego wee na-arụ ọrụ n'obodo ụfọdụ anụcharụ etu o si wee na-atinyegasị uche n'ihe gbasatara obodo dịka na ihe gbasatara ikperechi na ihe gbasatara nnwere onwe na ihe gbasatara mmekọ na ndị na-ekperechi ndị alakụba na ndị okpukperechi dị iche iche mana ụfọdụ n'ime anyị na-agụ histrị akụkọ maka obodo na ndị nwe obodo na ndị obodo nwe ma etu nwoke a si wee bido njem wee na-emekịta onwere ihe ọ na-emekịta gbara nyarị mana ihe ọzọ ị ga-aghọta bụ maka ihe niile ọ na-eme hapụ ihe o kwuru ọ bụrụ ihe onye na-azọ ọkwa na-ekwu ka a na-eche n'ọhịa ọ ga-eme ebe 510 naira ihe njikwa ya maka ihe na-abịa nọọsụ na-ebucha ọka mma iwere onye Igbo ka ọzi chọba onye a ga-ekwenye na o were ụdị obi na ọ bata na ọ ga-ejikọ akụnụba na hazie ya ọkụ. Kedu onye ịma ga-eme onye na-eme ka ịma na ọ bụrụ onye ga-eme maka na ha kpụchago na ha ga-eme o nwere ihe ndị agha kpụrụ ha sị na ha ga-eme ha mere nke a wee dị abịa na usoro na-enyere ndị Yoruba enwere ike isi ndụ akago ndị Yoruba mma ihe mere eji ihe ha bụrụ n'aka na ndị a na-abịa ha emesibe ike iwe mebe ọgba aghara kwube na ọgwụ ha na-anaghị ịmarọ na ka ihe ha si eme kịta Nnamdị Kanụ na ha anụ ọgụ ọ bụrụkwa ka onye Igbo chia ka Nnamdị na-anụ ka eweta obodo Biafra abịa nwere ike ọgụ ahụ na-anụ o nwere ndị so anụ ọgụ a mana ebe Nnamdị Kanụ na-eje abụrụ ebe ha chọrọ ije mana ọ ka Nnamdị Kanụ sụọ ọrụ ọfịa na-ekwuasị tinyezie na ebe ọ na-achọ ka Igbo pụọ kedu ebe anyị ga-anọ ka ọ bụ na anyị na onwe anyị ezute n'etiti na abụ asị ngwa Igbo unu ama apụ mana ka enye unu ọchịchị ndị a makwa n'ọhịa ka ha na-achọ anaghị eme ka ha mgbe ha apụtazịa mpụta ha na-apụta abụrụ ka ha mere Igbo ihe ọbụla mpụta ha na-apụta abụrụ ka ha mere Naijiria ihe ọbụla n'onwe ha o nwere ndị dị etu a o nwere ndị ji politiks kpara aka ọrụ wee mere aka ọrụ maka ihe a ga-emere onwe ha ụdị ndị a bụ ndị na-eme n'ụdị ọgụ ha na-anụcha ya nwere mkpịrị ọ na-amụta nwere ezigbo mkpụrụ ọ na-amụta ihe nnachi ikwu bụ n'anya etu o kwesịrị ịbụ bụ onye ọbụla ga-achị nwe obodo ọfụma ezigbo mmadụ ga-ewu onwe ya dịka onye Naijiria ọ bụrụ na ihe kwesịrị iru gị omenanya ebe isi pụta ọ bụrụ na ị dara iwu omenanya mbibụ nwanne ya ọ bụrụ na ihe ruru gị omenanya na ịbụ onye ọzọ ị ga-enweta ihe ọbụla oke ruru gị mana dịka ike ọha si kwuo ya bụ ike kwere mmadụ ị chere na ewere onye Igbo ugbu a na onye Igbo dịka Chukwu si kee ha na a ga-eme ka ihe niile gasịrị na Naịjirịa ka ajụgodu gị kedu onwere onye Igbo site na gọvanọ ọsa ma ike ọha na onwe ya onwere ndị a niile amachinwu Naijiria ndị chịgoro Naijiria ọha ka ha wee mara ihe ọha ka ha wee jepụ ọha ka ha wee gụọ akwụkwọ ọha ka ha wee mara mmadụ kedu ha na-ekwudu onwere ma gọvanọ ọzọ bido from gọvanọ ugwu anyị gọvanọ anyị n'Enugwu a ruo na nke Ebonyi ruo na nke Abịa ruo na ha ncha niile ị na-ekwu ndị chịgoro achọ ha maka kedu ihe ka ha ihe a na-ekwu bụ ịnọrọ ebe anwa ka ụdị mmụọ na-abanye ha n'isi ọkwefụrụ mmụọ ha ma achọkwa onye Igbo ga-apụta mewu ụdị ihe a Buhari na-eme ụdị ihe ọ na-eme bụ naanị Fulani naanị Fulani naanị Fulani naanị Fulani Hausa ndị ugwu ndị alakụba mba ihe onye abụ ihe na-ebute tenshọn ọ bụrụ kịta na eme a na-ekwu ihe onye ọbụla na-ekwu gọvanọ Wike kwuru ejirego Nnamdị Kanụ nsogbu adịrọ onye ọbụla na-ebuso na-eme emegide obodo emegide egbe aghara emegide nchekwa n'obodo si chụwa onye anwa mana ịchụwa Nnamdị Kanụ chụwakwa ndị Fulani na-egbu mmadụ gọvanọ Tom ekwukwa etu anwa mana ọ bụrụ na
ị ga-akpọ onye ọbụla, ị ga-akpọ Nnamdi Kanu n'onye ọgbaghara, kpọọ Sunday Igboho n'onye ọgbaghara. Ndị Fulani bụ egbe, kedu mbọsị a ga-eji ọkwa egosigo egbe ihe niile ebutere be Igbo. Ndị Fulani bịara na n'Igbo gbuo mmadụ, aka ka ha ji wee bịa. Ndị Fulani je na ihe amụfụ mbọsị na igbuo mmadụ, aka ka ha ji wee, ma ndị nke na-eme na Benue, aka ka ha ji ụbọchị one ka ejegoro ebe anwa wakpo ha, gbuo ndị egburu, gosi anyị ndị egburu, bupụta nkarọngwa ha ji anụ. mana enwere onye na-apụta, onye dịka Gumi na-apụta na-eje akpa ya na ha ugboro one ka anyị jidegoro Gumi. Anụ a na-agwa gị ihe a kịta, sị gị na-apụta ebe a kịta wee kwuo sị na mụnwa ma Mechi Ugwele jekwuru ndị ọnụ gọọmenti maọbụ ndị Eastern Security Network maọbụ ndị IPOB, mụ na ha akpacha, ha wee na-aba si na gọọmenti emere ihe ha kwuru na-ekwu ya ga-eme. Ọ dị ka ma ga-adị ndụ, ọ dị ka ma ga-esi ebe a wee pụọ. Onye ka a na-ekwusị mee Chizzy, ndị be anyị mụ ha chọrọ ka ọgbaghara dị n'ugwu Hausa, achọrọ ka ọgbaghara dị na ndịda, maka na ụmụnne m bi ebe ahụ, mụnwa na onwe m bi ebe a, achọrọ m udo. Mana ihe na-ebute nnupụ isi, mana ọbụgodu na ezinụlọ ụmụaka abụ ofu onye ị na-eme ya ka nwa, onye nke ọzọ ị na-eme ya ka nkịta mụrụ ya. Wonde ụbọchị ga-abịa ọta gị ka nkịta, ọ ga-ebido n'igbu ụja ka nkịta, ọkwụsị na nkịta, ọ ga-agbọgide ụjọ ka nkịta, ọtazịa gị ka nkịta. Onye ka anyị na-ekwusị, ọ bụrụ na ịkpụpụta ọkwa ndị bieti ala, onye isi ala bụ onye isi, onye a bụ dia patron, onye ndu, onye isi ha na-agba ha ume. Ha na-apụta kwuo na o nwere ihe ga-eme, na ị na-asị m kedu ihe ga-abụ na mmadụ ga-abịa kpọrọ ehi bata na mụnwa ekpọrọ ihe m na-ere, ọ bụ na m na-ere nkọrọ agwa na ngwa ahịa kịta, mburu ya je na be mmadụ jee kpọsa, onye ahụ ama enye m ana, onye ahụ mma ego ana, mma agbazite ana, mkpọrọ ya jee kpọsa, ikwesị gị na biznes m na aga emeriri ya. Ọ bụrụ ịchụ okwu ka ọ bụ. Daalụ, ọ bụ okwu akpọrọ nke ị na-ege. Ọ kakwa n'oge okwu akpụ n'ọnụ ebe anyị na-anọ adọghị okwu agba, mara na ị nwere ohere itinye oke gị dịka anyị si akpanye bụ nkata n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM. Ị nwere ike ije na Facebook Solid 100.9 FM dị ebe a jezisa ozi gị, anyị ga-agụpụta ya dịka o si ada. Anyị nwere ekene Amechi Ugwele n'ụzọ pụrụ iche dịka o si ada onye bụ okwu agba. Akara ekwentị ị ga-akpọ, ị nwekwara ike ije na Kpakpando TV ka ije kirie ka ifo ka anyị si dọnyesịa wee na-eme ya, mana ị ga-akpọ n'akara ekwentị ugbu a ka ị wee soro tinye ebe ya ọnụ. Ihe anyị na-ekwu maka ya bụ ọchịchị Naijiria. Ọ bụrụ na onye Igbo na obodo ga-adị mma dịka Ikeọha bụ senetọ Ekwere Mmadụ ji gwa ya ndị nta akụkọ ụnyaahụ. Akara ekwentị ga-eji etinye ọnụ na ka ị kwuo uche gị, kedu ụzọ ndị Igbo ga-esi wee mee ya ga-aka mma. Ị chere na a ga-emecha asị ndị Igbo ya wepụta ndị mmadụ ka ha ewepụta ofu onye gbara ọkpụrụkpụ ka ọ bụrụ ya chi Naijiria? Akara ekwentị ga-eji wee tinye ọnụ na bụ 09097711009 maọbụ 09023111109. Ị nwere ike ịkpọ 07050791009. Cheta na anyị nabata gị ibe okwu gị nkenke gba mbọsị n'ebe igwe okwu gị dị pụọ. Tupu anyị na-anara okwu a, ajụjụ nchọ ka Amechi wee kapịa ọnụ. Amechi, kedu ụzọ ị chere na ga-aka mma? Ị chere na ndị ọzọ, ndị obodo ndị ọzọ anyị na ha na Naịjirịa ga-ekweta ka anyị Igbocha? Icheta ịfụ na onye dịka senetọ Ahmed Tinubu na ọ na-apụta na a na-etiri ya mkpu na ọ chọrọ ịchị Naịjirịa. Mana dịka o si dị ugbu a, oge anyị na-enyocha ọkpụrụkpụ okwu dị na nta akụkọ, ewe ebe ekwuturu okwu na ndị ugwu gbara ọkpụrụkpụ chigoro na ha na-apụta ịbụ ndị isi otu ndọrọ ndọrọ ọchịchị APC. Dịka o si dị ugbu a, kedu ụzọ ka mma ị chere na a ga-emegide ndị obodo ndị ọzọ akwado Igbo ka ọ chịa Naịjirịa? N'anya Tinubu na-apụta ka ọ chịa, ọnya ka m na-agwa gị sị gị na ndị a niile na-ayọ ya ndị oyibo na-akpọ selfishness, onwe ha ka ha mma. Onye ọbụla onwere onye amara ihe dị mma maka obodo anyị a ịga n'ihu ịdị n'otu. Abịakwa n'ọchịchị, asị m kwuo etu Naijiria si wee dị, etu anyị si wee na-eme ihe,
ọchịchị a osi ebe a ọbanye ebe nke ọzọ osi ebe a ọbanye ebe nke ọzọ osi ebe ọbanye o zuru oke iwu amadị na-adị ya mana ihe na-eme bụ na o nwee ike ọ bụrụ na o ruru ndị a onye ọzọ nọ ebe oruru ọsị na ya chewe mgbe ọ ga-erute ha na anya nwee ike anya ma dị ndụ ọsị ka ha mebie ihe niile ka ọ mara ma ọ ga-eji si wee bụrụ ihe a weda ma ndị mmadụ anwụrụ ma ha dị ndụ ma ha dịrọ gịnị kpatara Tinubu ji wee na-achọ ịpụta ka ọzọ nke mbụ ọ bụ na onye akago ka gwogwo ọ kapịago nke akapịa apụcha na ehicha akwa a na-aga esi na moto aga ọkpa ije na-abụ abịakwute okwu apụọ o nwere iwu megidere mana Naijiria bụ obodo onye ga na-acha ịma ihe ọzọ m chọkwara ikwu maka Buhari bụ na Buhari agbagotego na okenye ọ bụrụ obi mmadụ ji wee na-arụ ọrụ dịka nwa ikorobịa ka a ga-eji wee rụọ nka bụ nka ị kwesịrị izu ike Chineke mere ya na-adọrọ mmehie na onye ike nka bụrụ ọrịa nọọ ike nka jee nọrọ ana ndị ntorobịa na-enedo gị anya ya na Chikwu bụ na Tinubu ma ihe ga-adị mma for Naijiria mana onwe ka ọ na-achọ kedu ihe ọ ga-emere Naijiria onye Igbo ama emere Naijiria ebe ọ ga-ebutere Naijiria udo onye ga-ebutere anyị udo ka anyị na-achọ anabata ndị mmadụ onwe ajụjụ ọzọ nche ịjụ gị maka na otu ga-ebido na-ekwu na ndị nke anụ nwachigo na ndị nke anụ nwachigo na ndị nke anụ nwachigo na orugogo ndị Igbo mgbe ị na-ajụ o nwere ebe ọ bụla ide ya n'iwu na-aga na-eke ọchịchị n'ahịrị n'ahịrị maọbụ na-aga na-eke n'ọchịchị ka esi harụ n'ihe dịka geopolitical zone ma n'ihe dịka tribe n'obodo anyị bụ Naijiria n'anya ihe niile ọ bụrụ omume niile mmadụ na-eme ka e dere n'akwụkwọ na ịka ga-esi mana echebere ewe ihe akpọrọ character commission Federal character commission ka na-ekwu na onye maka ha na-ekwu si oke niile ga-ezuru obodo niile nke ha ji eme federal character o commission nwere mgbe e dere n'iwu na be unu na chifo na-esicha nri ụtụtụ na mọmi unu na okewe nri na oge kenye onye akenye onye aka o nwere ebe edere ya ede ọ bụrụ ihe a na-eme ọ bụrụ ihe a na-ekwu ya bụ na ọ bụrụ na ekecha ekenyere gị o nwere ebe edere ya na iwu na a ga-ekenyerịrị gị ekenyere gị taa echi ekenyere gị nwanne echi ekenyere gị ị ga-ajụ aka asozikwa mgbe ezinụlọ na ọ bụrụ eziokwu ya na-achọ ikwu bụ na ọ bụ na eke taa na ekenyere m eke echi ekenyere m nwanne echi njiri aka m jikere ịchọkwana ka ije ekere kpọrọ na akara ekwentị anyị ọzọ bụ 09097711009 ma 09023111109 07050791009 otu nkeji ka ị nwere itinye ọnụ n'okwu a dịka o si ada maka na oge a nọchara ọzọ n'ọnọkọ anyị onye ka ekene ekelekwa anyị nwanne ndị ebe iche abụọ ngwa Chijioke tinye ọnụ n'okwu ọ bụ na Chineke na bụ n'eluigwe mere ka anyị bụrụ nwa Naijiria na ọ bụ na ya ekpere ndị Igbo ọcha na-ama m na ndị Igbo ọcha na nwere ego adị iche ọchịchị a na-achịrịte mgbe kama na ya ekpere ndị Igbo ọcha ma bikọs na-amagọ na ndị Igbo ọchịre na oji enwe ezigbo ego adị iche mgbe udo ihe ọ na-abụrụ onye ekwu eziokwu asịghị eji mgbe Buhari chere ọchịchị ruru anyị ma na ọ bụ iji agbọ na-eme na ihe ọ na-eme mgbe ọ bụ na-aga ọfụma bụ Fulani anyị si n'ọbụwọ Naijiria anyị kwesịrị ịbụ one sided na anyị kwesịrị ịbụ ọchịa na achịkịta kwesịrị izu ọnụ bụ nke kekete nke ahụ ekote mekete oke anyị mekete oke anyị ketekogo ke anyị na anyị laa o daalụ anya anaghị ihe ikwu 09097711009 afọ gị na-ebisi akpọ gaa n'iru ndị Igbo unu na-eme mkpọtụ too much unu na-asị na onye chọrọ ka onye Igbo bụrụ president na-achị ọchị ka ndị Japanese in 1999 Ekweme zọrọ ọchịchị under PDP how many Igbo governors supported ya just one Sọsọ Badini unu reject Ekweme in 1999 in 2003 Ọkadigbo zọrọ ọchịchị ka ọ bụrụ nọmba 2 man Ugwu reject ya Ozu hero, you guys rejected Ozuku. In 2007, you rejected Umwedoke. In 2019, Kenya, Umogalu, how many of you voted for against Umogalu? You guys rejected that. Are there any knowledge? Emzo.
ọ ndị Igbo niile dịka Naijiria si dị ugbu a ndị Igbo niile tinyegodoro onye Igbo nwere ike iwetara ndị Igbo tinyere onye Igbo ndị Igbo tinyere Igbo ndị ọzọ tinyere ndị nke ha ka anyị si dị n'ọnụọgụ ugbu a anyị nwere ike iweta onye Igbo nwere ike ịbanye n'ọchịchị You build it. Tinubu have right to contest in 2023. Yes, every Nigerian, including apart from human being, he will right this in 2023. We cannot blackmail. Dalu kandi ọzọ tinye ọnụ dalu kandi ọzọ tinye ọnụ anya nụgị ihe kwenzo onye ka ekene afọ gị na-ebe isi akpọ agbanwe gaa n'iru ndị be anyị ekele m unu dalu ahụrụ ikwu ihe m chọrọ ka m mee ka onye ọbụla mata ihe butere nsogbu obodo a Ojukwu na-ekwu okwu ọ bụrụ na ọ ga-adị otu a ka m ga-ekwu okwu nwere onwe ka ndị Igbo siri aka unu wee pụọ ndị Igbo ahụ na-abịa na-apụta aro maka ọchịchị obodo a abịakwala ọzọ maka na nsogbu anyị na-enwere obodo a bụ ndị Igbo ahụ na-achọkwa ọdịmma nke Naijiria bụ ha bụ ndị bụ nsogbu anyị nwere n'ala Igbo bụrụ nsogbu anyị nwere na Naijiria maka ọ na-awụ ha bịa ha were nsogbu ahụ gaa n'ebe a gara anara ha ego ekwute elu ukwu ala ha na-ekwu ma ha na-efebe ha ụrụ hapụ ihe ọnụ na-eme o nweghị ihe ọbụla onye Igbo ga-eme ka enye ya ọchịchị ọkwa enwere pawa o nweghị ihe ọbụla ihe ọrụ ọtọkọ onye Igbo mee ma jụọ ha i wetara ego niile i nwere na ndụ gị a kee ha agaghị enye gị pawa daalụ ọbụla anya ka unu gwetapụta unu ihe ahụ daalụ ka ndị Igbo nwere daalụ cheta na okwu niile ekwuru ebe a bụ echiche ndị kwuru ọ bụrụ echiche nke anyị na Solid FM amecha nke ihe chọrọ ikwu ihe nzọ kwuru bụ eziokwu mana ihe a na-egosi gịnị ọ na-egosi na Igbo adasị onye Igbo chiwa maka na onye Igbo ịsọpọtụ onye Igbo jikwa na-ekwuzi okwu ka ọ bụrụ onye Igbo ka ọ bụrụ Igbo ha dị disappointed na ndị ọzọ ha na-atụkwasị obi ada enye ha ihe ha chọrọ na onye ọbụla na-emezi onye nke ya ebe e merere ya n'ụdị onye nke ya ka e wetazi onye Igbo ga-emewe onye nke anyị mana Igbo ka m gwa gị eziokwu Igbo chọrọ onye ọbụla n'agbanyeghị ebe ọbụla ọ ga-esi pụta ga-eme ọfụma maka ọ ka m mma na onye ọzọ nyere m oke m karịa na nwanne m bịara nara m oke m ị na ya na-agwa gị ọ ihe a ka Igbo kwụ na ya nchekwa anyị bụ ọchịchị ka ọchịchị ala Naịjirịa ka ọ bụrụ onye Igbo chịrị ọ bụ atụmatụ ike ọha ike ekwere mmadụ senetọ ike ekwere mmadụ o kwuru nke a na ọ bụrụ na onye Igbo chia na Naịjirịa ga-erite ya ezigbote uru ọ na-ekwu nke oge ọ na-agwa ndị nta akụkọ okwu ya mana ewu ndị nọ na Facebook ugbu a zitagasịrị ozi ha anyị ga-eje ole na ole gụpụta ole na ole wee bịachitekwa wee na-anara okwu unu cheta na ọ bụ okwu akpụ n'ọnụ ka ị na-ege n'ụlọ ọrụ kara aka Solid 100.9 FM nke a bụ okwu si na comrade aka comrade Ono Ejike ọ sị na aha ya bụ comrade Ono na o si mgbe wee na-ekene anyị na ọ kwadoro ihe ike ọha kwuru na ọ bụrụ na-enye ndị Igbo ọchịchị na Naịjirịa ga-adị mma. Ụtụtụ ọma Solid FM nke anụ nwa si n'aka Fit Little Lamb Golden Boy. Ụtụtụ ọma ndị Igbo ọ sị na anyị chọrọ ka ọ bụrụ onye Igbo bụ ihe ga-achị na 2023 na ihe a chọrọ bụ ka ndị Igbo naba na akpụrụgo onye ndu ndị IPOB bụ Maazị Nnamdi Kanu. Ya gazie General. Ụtụtụ ọma ndị ọma achọrọ m ka unu mata na ọ bụghị ọchịchị ka ndị Igbo na-achọ ya gazie General bụ ihe zitere ya na ọ bụghị ọchịchị ka ndị Igbo na-achọ. Ndị Igbo na-achọ ka eme ndị Igbo ka esi eme ndị agbụrụ ọzọ na Naịjirịa. Ebe nna ji Chilotam na-asị anyị ụtụtụ ọma ka anyị nabatakwa ndị mmadụ. Afa gị na-ebe isi akpọ ngwa gaa n'iru. Bụ prezident Abra Fọsel afọrọ ndị nke gọvanọ ogigiri ga gọvanọ ha mee ndị sinetọ Igbo nwere ka a na-afụ ha na bibọd ka na ụfọdụ bibọd anya kapego dị sef so ndị Igbo na-eme mkpọtụ prezident ya prezident ihe a ga-emenwu a ga-eji emenwu nwanne ntị na ọdịnarị ofuni gresịrị wee kpọrọ ihe imenwu ụfọdụ ihe ha prezident onye aka afrọ ndị ugwu mere ha chịrị ọfụma mebi na ọbụkụ ha na ndị Igbo nọrọ ana biko ha ebe ọ bụla egwu edozi ụlọ ha dị nọrọ ana afọ ndị mmadụ ka ha meriwu ya ka ihe ha zuo dị gịnị ka ha menwu ọnwụ chiaman menwu gịnị
gọvanọ a na-achị obodo gịnị ka ochi gọvanọ n'ụlọ enyi ya n'ihu ọ na-akpọ prezident imetọrọ ụlọ na-achị ije imeta ama adịzu ike obodo Igbo mụ ya votu onye ka ekene afa gị gaa n'iru anyị mebiri ndị Igbo chọrọ n'ọka ndị onwe anyị ka anyị mebiri nọ na ebe ahụ ka anyị nata anata ya ka m Chukwu Elozia Isaac krai na Kpakpando isi ka m si hapụ maazị Nnamdi Kanu nke a bụ echiche nke gị. onye ka ekene afọ gị na-ebe isi akpọ Ejiofor gaa n'iru gaa n'iru daalụ nwanne n'Igbo otu maka ndị Igbo mere onwe ya karịrị akarị ọgwọkwa prezident na anyị na-ekwu onye kwere mgbe ha ga-esi anyị nyere anyị anyụkwala anyị rere anyị ekwu amakwụkwọ ka onwe ya na-ekwu ishi akpọ mgbatị ọnụ n'okwu biko ihe nna anyị ọ bụ echiche gbasara ndọrọ ndọrọ ọchịchị abụrụ nsogbu anyị nwere n'ala Igbo bụ mee okeke mere oke afọ onye ọbụla nwere onwe chimee okeke mere oke afọ maka na ọ bụrụ na asị si chịba chinyere ọchịchị ọ ka bụrụ oke ife o nwere onye ọzọ chi ya anyị ka anyị nọrọ onwe anyị maka na ebe onye na-achọrọ onye akpọrọ oku n'ife ihe ọ nwere a na-akpọ onye nke a na-adọba onye nke ọzọ na-adọba onye nke ọzọ na-adọba ekwere okwenụ ezote ndị nke ọzọ a na-emegbu ndị nke ọzọ emegbu ọ dị mma daalụ ọ dị mma daalụ cheta na okwu niile ekwuru ebe a bụ echiche ndị kwuru ya ọ bụrụ echiche nke anyị na Solid FM Amechi ewe ndị kwuchara okwu na ndị nọchiri anya anyị na ndị na-achị n'ala Igbo edozigo ala Igbo ndị na-asị ka ndị Igbo nọrọ n'obodo ha a nọ n'obodo ha otu a nke e nyere ha nke a na-edozibe ha ndị Igbo ndị na-achị na-afụbeghị ndị Igbo na-ebute dozie ala Igbo ọfụma ndị Igbo chịba ọ bụ onye Igbo chịba Naijiria ewuru a ga-erite ya ije ndị a na-ekwu anyị nwere onwe anyị ọ dịzị ka a ga-asị na anyị nwere onwe anyị ga-ahapụ ala Igbo anyị nọ jebe n'igwe biri n'eluigwe bụ ihe niile ahaziri ihe niile ndị ga na-achị anyị bụzi angels ndị mmụọ ọma ọ bụrụzi ndị Igbo mba ka anyị ghara iwe ihe a ka ọ dịzị ka echiche ihe ụmụaka na-eche ọkwa ndị Igbo ka ga-abụ ndị ga-achị ọkụgodu na-enyegodu Biafra nwa a na-ekwusi wetegodu Biafra ọkwa ndị Igbo ka ga-abụ ndị ga-achị ebe ahụ dị na nghọta mana ihe na-ekwu bụ ụmụada asị uche onye adịghị ya njọ ụmụada asị onye na-achọ nke ha na-achọ mana ifugo ihe nwa na-ekwu na ndị na-achị achị bụ so n'ihe na-akpata ihe atụ ihe pọm tupu ị mara ihe na-eme a haziri ọfụma ọ gbasawa onye ọbụla na-ekwuzi ka anaba gịnị kpatara ya iwe na ọnụma maka na ọ bụrụ na ebidoro n'oge mewe onye ọbụla ka esi eme onye ọbụla ndị ọzọ mewe ndị Igbo ka esi eme ndị ọzọ ịpụtasị na ị ga-ana nsị gị kedu ị chọrọ iji wee na kedu ị ga-ekwu ọ na o nwere ihe eriri enyerọ gị o nwere ihe kere eke nyerọ gị o nwere ihe etu esi hazi ọnọdụ ahazirụrụ nke gị kedu iji wee na-asị ka ị naba mgbe ahụ amarụ na o nwere ihe ị na-ekwu mana kịta chegide ka a mara ma ihe a niile onwetu ya ga-esi mere ndị Igbo ka esi emere ọdas okwerọ iwu a na-ewezi mmadụ ọ ebe a ka nọ wee na-ama ndị gọọmenti ikpe maka ịma tie nwatakịrị si anyị ebe n'akwa ịma chụpụ mmadụ isi na ọ nọ n'iro ma ọgụ asị n'ime ụlọ chụpụ ya n'iro mana ya na-ekwu bụ ka ndị Igbo mata onye na-asị ndị chịkọta ọnụ onye na-asị ndị gọvanọ kedu ihe ha mere ndị sinetọs kedu ha mere ndị ọ na-abụzi na abịa na Biafra ka a ga-emezi gị ihe ọ dị ka onye a ga-eme ka abịa na ọkwa nwere mbọsị mmiri zoro ndị ahịa ndị ọrụ onwere onye furu moto ọ ga-abanye ọkwa ndị Igbo ahụ ebe a na-agbabu 100 naira ha naba 200 nsị ha etu a ka a ga-esi wee mbe Biafra nwa anyị atawaga ahụfụ mgbe nọ yu savis e nwere ọgbaghara n'ugwu Hausa onye ọbụla agbara ọsọ nataba ndị Igbo isi Kaduna gbapụta na Suleja
ndị Igbo na-atinye ego moto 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 mana ndị Hausa buru trela ha o drọp ọna ma o bụrụ na ị na-ana ugwu Hausa eburu gị n'efu etu aka anyị bụ ndị na-eme onwe anyị ọ bụrụ sọsọ ndị na-achị ma ndị a na-achị anyị kwesịrị ịkwụ onwe anyị n'anya anyị fụrụ onwe anyị n'anya ma ka anyị mezie ebe anyị ọfụma ka o wee bụrụgodo na ebe nwa anyị pụrụ apụ na onwe ka ihe si wee mee ka o nwere ebe ị na-ana mana a na-achọ ịgwa ndị mmadụ na o nwere mba kafụ Naijiria n'anya karịa ndị Igbo na-ebezi akwa ụna maka na a na-achụ ha achụ ọ bụrụ na ihe si ya n'obi gbabulu Amechi Ugwuele n'aha anyị n'ụlọ anyị na Solid FM ọ dị ka ewe ọzọ Ikomi Ọhụgwu ekene m Chukwu na mafugo ka workshop today ka o si ekwu okwu ka o si akọwapụta ihe ezigbo mma nke anọ bụ wisdom Chukwu na nso kedu ihe mere ndị na-achị steeti dị iche iche gbachi nkịtị dịka a si egosi ndị mmadụ na ọka mmadụ fapụtara wee kwuo okwu Chuks ezesịrị nọọ nwere onwe anyị ka anyị chọrọ ihe niile anyị mere ebe a dị na Facebook na ije na Solid FM iwefu ya ka anyị kpabara nkata wee jebezia onye ga-achị ọnwa afọ Igbo ga-achị kedu ka a ga-esi wee chi kedu ka ndị Igbo ga-esi wee wepụta bụ onye ga-achị nwa ha. Ajụjụ ọzọ mụ na onwe mkpu n'ọnụ bụ ihe anụnwa na-asị ka anaba ka anaba ka anaba anyị nwa bụ ndị Igbo anyị ejikọrọgodo na onwe ka echisi ndị Igbo na makịta ebe ka anyị na-anaje ka anyị kpaba anyị na Facebook na YouTube ya bụ ije na Kpakpando TV nọ na YouTube ka anyị nọzi ebe a wee na-akpapụ nke fọrọ cheta na ọ bụ otu a ka anyị si eme ya kwa ụbọchị Fraịde niile na anyị ebido n'elekere 9 wee dọwaba okwu agba n'okwu akpụ n'ọnụ ịnụrụ onu Amechi Ugwuele ndị ọhaodu ji eme ọnụ abụ m Chizzy Ajibo nọrọ ebe a anyị ga-abaghịzi n'ụmụ ihe ndị ọzọ niile nke anyị were cheta na ọkwa elekere anọ kpọmkwem n'ehihie a mbụrụ oche anyị emee n'ụzọ omenala chebiri anyị were n'okwu gbasara omenala Igbo ga-amasị gị ka ọ dị. Put the hip back in the hip hop. Keep it locked right here. Your number one